na-ege m ntị ndewonu. Ụmụaka nọ n'ụlọ ndewonu. Igbo ndị ọma mụrụ m, anyị na-ekene unu. Anyị abịagokwa ọzọ n'oge ihe omume nzukọ ụmụaka nke ndị Center for Memories ncheta ndị Igbo na-ewetara unu. Center for Memories bụ otu eguzobe ịkwalite asụsụ na omenala Igbo. Nzukọ ụmụaka bụkwazi ihe omume nke ndị Center for Memories ji wee na-akụziri ụmụaka asụsụ na omenala na njirimara Igbo. Ọ bụkwazi ebe anyị na-eji akụkọ ifo wee na-akụziri ụmụaka ezi agwa. Ihe omume nzukọ ụmụaka nke anyị na-ewetara unu n'Afia TV bụ nke ndị Open Society Initiative for West Africa na-akwado. Ụmụaka na-ege m ntị ndewonu. Anyị nwere ihe omume dị iche iche anyị ga-eme tata. Anyị nwere ihe mmụta pụrụ iche anyị ga-emekwazi tata. Ihe izizi anyị ga-eme bụ anyị ga-amụ maka ofu ihe eji wee mara ndị Igbo, ofu ihe pụrụ iche eji wee mara ndị Igbo. Ndị Igbo bụ ndị eji ịkọ ugbo wee marụ. Ndị Igbo na-akọ ihe dị iche iche n'ubi ha. Kedu onye ga-agwa m ofu ihe ndị Igbo na-akọ n'ubi ha? Osikapa, ji, agwa, akpụ, ngwa abacha, ede. Ọ dị mma, unu zatachara ya. Ihe a niile unu kwuru bụ ihe ndị Igbo na-akọ. Enwekwazi ihe ndị ọzọ ndị Igbo na-akọ, mana abịa n'ihe a niile, ihe akụkọ a niile eji wee marụ ndị Igbo, unu ama nke kachasị wee dị mkpa? Onwe nke bụ akwa akwụrụ na nri ndị Igbo na-akọ. Onwe nke bụ dịka a na-agbara izu na nri ndị Igbo na-akọ. Onwe nke bụ ga-aga n'ogwu chairman ma ọ bụ asụsụ ndị oyibo. Kedu onye ga-agwa m nri bụ ihe ahụ? Kedu onye ga-agwa m nri bụ ihe ahụ? Ji. Ọ zatara ya. Kọrọ na ya aka. Ọ zatara ya nke ọma. Ji. Ji bụ nri kachasị wee dị mkpa n'ala Igbo. Ndị Igbo fụ ji n'anya nke ukwuu, nke bụ na ndị Igbo na-eme mmemme. Enwe mmemme a na-eme tupu erie ji. Otu a ka ndị Igbo si wee fụkarasịa ji n'anya. Ji bụ nri kachasị wee dị mkpa. Na amaghị m eji ji wee dị mkpa. Nke mbụ bụ na enwe ụzọ dị iche iche eji eri ji. Ọ bụrụ sọsọ ofu ụzọ. Maka isi osikapa sọsọ ị ga-esi irie, mana ji nwere ụzọ dị iche iche eji eri ya. Kedu onye ga-agwa m ofu ụzọ eji eri ji? Nna ngwagwa m. A na-eghe ya eghe. Ọ zatara ya? Kọrọ na ya aka. Kekwa ụzọ ọzọ eji eri ji? Ji na mmanụ, ji eshiri eshi ya na mmanụ. Kedu ọzọ? Ji asụrụ asụ. Kedu ọzọ? Ji porridge. Ọ dị m nzatachara ya. Kọrọ na onwe unu aka. Ụzọ a niile, ihe a niile unu kwu kịta anụ bụ ụzọ dị iche iche ndị Igbo ji eri ji. Ndị Igbo a na-asụ ya asụ, a na-eshi ya, rie ya na mmanụ, a na-eghe ya eghe, a na-ahụkwazi ya n'ọkụ. Nwere ekwu ji ahụ n'ọkụ na manọ nke ahụ nke kachasị mkpa, maka ndị Igbo na-apụ ji ahụ n'ọkụ n'anya. Ihe mere ndị Igbo ji wee fụkarịsịa ji n'anya bụ na ọ na-abụ mgbe a ga-akọcha ihe n'ubi. Ji bụ ihe akụ n'ubi nke mbụ, nke a na-ebu ụzọ eweta n'ubi mgbe a ga-ebido ihe owuwe ihe ubi. Ji bụ nke mbụ a ga-ebu ụzọ egwupụta ji n'ala. Yanwa bụ nke izizi. Emezie emume iri ji ọfụ tupu ebidozie egwupụtebezie ndị ọzọ wee ribezie wee gabazie. Enwe ihe kpata ndị Igbo ji eme emume iri ji ọfụ. Nke mbụ bụ na oge ha ji ekene Chineke, wee na-ekenekwa ndị mmụọ na ndị niile nyere ha aka wee na-echekwaba ha, wee fụkwazi na ihe akọ n'ubi mere ọfụma. Nke abụọ bụ na ịmagonu oge ndị Igbo eji akpọkọta ndị mmadụ enwe obi aṅụrị, ndị mmadụ enwekwazi ezumike. Dịka m si wee kọwara unu nọọ oge a na-egwupụta ji n'ala na-egosi na oge ihe akọ na oge ezumike erugo. So oge ndị mmadụ na-anọkọta ọnụ, ha nwee ezumike, rikọọ nri, ṅụkọọ, gbaa egwu, nwekwa ezi obi aṅụrị. Emume erim ji ọfụ bụkwazi otu ụzọ ndị Igbo ji egosi omenala ha, maka ndị mba ọzọ na-abịakwazi mgbe ụfọdụ wee na-afụ ka esi eme emume iri ji ọfụrụ anụnwa. Ọ dị mma. Na-atụfughị oge, m ga-ajụ unu ofu ajụjụ. Kedu onye ga-agwa m ofu ihe kpata ndị Igbo ji eme emume iri ji ọfụ? Otu ihe kpata ndị Igbo ji eme emume iri ji ọfụ. Ọ dị mma, ngwagwa anyị.
maka ji bụ ezigbo ihe. Kedu ihe ọzọ? Maka na ji dị mkpa na otu ụzọ ndị Igbo ji egosi asụsụ na omenala ha, bụkwazi mgbe ha ji ezu ike maka ihe a kọrọ n'ubi. Ngwa kọrọ n'onwe unu aka. Ọ dị mma, anyị ga-agbapụ ya ọsọ. Ihe oge a ruru ugbu a bụ oge akụkọ ifo. Nsị na ihe oge a ruru kịta bụ oge gịnị? Akụkọ ifo. Oge akụkọ ifo. Ejikwazi m ọmarịcha akụkọ ifo wee bịa tata. Ifochakpi. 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 Enwere akụkọ m ga-akọrọ unu. Ọ dị mma. N'otu obodo, enwere di na nwunye mụtara naanị otu nwa nwaanyị. Ofu nwa nwaanyị ka ha mụta. Afa nwa nwaanyị ha ahụ bụ Ọbaraedo. Asị m na afọ ya bụ gịnị? Ọbaraedo. Ọbaraedo bụ nwatakịrị mara ezigbo mma. Ife ya ọ bụ nwatakịrị a bụ enenebe eje ọrụ achara ugo nwaanyị. N'ihi na nwatakịrị a mara ezigbo mma wee bụrụkwa naanị otu nwa di na nwunye amụta, ha wee fụ ya n'anya, fụbiga ya oke. Hada ezi nwunye ozi, ha na-eme ya nwa nnukwu. O mezie ya bụ nwatakịrị, o nwere ihe ọ ma eme, ọ mara arụ ọrụ ụlọ, ọ mara asọpụrụ ndị mmadụ, ọ dị ekene mmadụ, ọ na-eme sọsọ ngara. O wee ruo otu ụbọchị, nne na nna Ọbaraedo wee chi ịga ugbo n'ebe tere aka n'agụ obodo. Ọ bụrụ na obodo ha, agụ ahụ dị n'obodo ọzọ, o tere ezigbo aka. Nne Ọbaraedo wee weta ji. Ịma na ikwu maka ji tata, wee weta ji wee nye Ọbaraedo. Wee wetakwazie ejuna. Kwunu ma ihe bụ ejuna? Nne ya wee weta ji, weta ejuna wee nye Ọbaraedo. Wee sị Ọbaraedo na mụ na nna gị na-achọ ije agụ ka ije kọta ka ije gwute ji na-agụ. Na eji anụnwa na ejuna. O ruo n'efifie mgbe agụụ ga-ebido gụba gị, na ihe ị ga-eme bụ jee buru ụzọ hụọ ji n'ọkụ. Ịhụchazie ji n'ọkụ, ịhụ ejuna n'ọkụ. Si ya ebukwe n'ụzọ hụ ejuna n'ọkụ, na ejuna na-agbọ mmiri, na iburu ụzọ hụ ejuna na ejuna ga-agbọnyụsị ọkụ. Gị buru ụzọ hụọ ji n'ọkụ. Si ọkwa ịnụrụ ihe nkwa? Ọbaraedo si anụgo m. Si ọkwa ịnụrụ ihe nkwa? Si anụgo m. Nne na nna Ọbaraedo wee buru nkata ha na mma ha wee jebe agụ. Ọbaraedo wee nọdụ n'ụlọ. Oke nne ya gwakwara ya si ya biko na ihe ọbụla ị na-eme ga-emekatakwa na pụta n'iro, na enwere ajọ mmụọ nọ n'ama obodo na-achọ ụmụaka ọ ga-egbu. Na ịpụtakwa n'iro na mmụọ ahụ ga-egbukwe gị. Gị nọdụ n'ime ụlọ, ịhụcha ji n'ọkụ, hụcha ejuna gị, iriche ya, izuo ike, ga-apụtakwana n'iro. Si ọkwa ịnụ ihe nkwu? Ọ sị ya nne na nna ya wee pụba. Ọbaraedo wee gwube egwu, gwuchecha egwu, ike wee gwụ ya. O wee ruzie mgbe agụụ bidoro ịgụ ya, o wee wepụta ji mami anyịrị ya, wepụta ejuna. O wee bịa ịhụnye ji n'ọkụ, si mba na anụ ejuna ka ụtọ, ka ya buru ụzọ hụ ejuna n'ọkụ. O wee lụzụọ ihe mami ya gwara ya. O wee tinye ejuna n'ọkụ. Ozugbo o tinyere ejuna n'ọkụ ahụ, ejuna bido mụwa mmiri. Tupu ọ hụcha ya bụ ejuna n'ọkụ, ọ bụ na ọkụ ahụ anyụgo. O wee tawa anụ ejuna, tachazie anụ ejuna. O teghịzi aka, ezigbo agụụ wee bido gụbịa agụụ. Osi ka ihe ọ ga-eme, o jee wepụtazie ji ahụ wee bịazi ka ọ hụnyezie ya n'ọkụ. Ọ bụ na ọkụ anyụgo, ana o nwere ebe ọzọ ọkụ dị. O chebe kedu ihe ọ ga-eme. Osi ka ihe m ga-eme. Ọ sị na ihe mee bụ na ya ga-ezoro ezo ka ya jee na nke agbata obi ha ka ya jee gụta ọkụ. Ọkwụmfụ na o nupụgo isi n'ihe mami ya gwara ya. Mami ya si apụtakwana n'iro, na enwekwa ajọ mmụọ nọ n'iro. Ọbaraedo wee mepee ụzọ nwa obere, wee sị ka ya zoro ezo ka ya jee na nke agbata obi ha. Ozugbo ọ na-apụta, ajọ mmụọ ahụ wee dakapụta, wee sị kedu nwatakịrị egwu kwe ka ọ pụta n'iro? Wee sị ya bịa nwatakịrị a tụọ nkwe. Ọbaraedo, ịma na Ọbaraedo enwere nsọpụrụ. Ọbaraedo ne mmụọ ọjọọ ahụ anya, sị agụnwa tụọ nkwe nke gị. Mmụọ ọjọọ wee kụja, wee sị ịnụkwa na egwu adịrọkwa nwa a n'anya. Ọ sị ya bịa nwa, a sị gị tụọ nya. Ọbaraedo sị agụnwa tụọ nya nke gị. Mmụọ ọjọọ ahụ wee nepagide anya. Ozugbo imi Ọbaraedo wee dapụ. Ọbaraedo enwezi imi, ọ maghị ọ dị. O wee jee gụtacha ọkụ wee nata, wee bịa sinye ji n'ọkụ, hụnye ji n'ọkụ. Mgbe ọ nọ na-ahụzi ji ahụ ka ọ bịa afụzi, ọ na-ekwuzi okwu, ọ na-ekwuzi n'imi, ọ na-ekwuzi ka ndị mmụọ, ọ na-ekwuzi ka mmadụ. Wee jọzie njọ, iru ya wee ịma na ọ ma bụ mma
iri a wee gbanwee o wee jọzie njọ. Obebe akwa sị anwụkwanụ mo. Ọ nọzi n'ime ụlọ ahụ ruo na mgbede, n'ezigbo mgbede, nne na nna ya jere ugbo wee batazie. Ozugbo ha na-abata, mama ya wee kpọọ ya, ọbara edo, kedu ebe ị nọ? Ọ nọ n'ime ụlọ wee zie ya, ho ịmago ọ na ọchị isi ya, ma anọ m n'ime ụlọ, ọ na-ekwuzi ka ndị mmụọ, si ya ho. Mama ya sị, ọ gịnịkwa? Mama ya kpọkwa ya ọzọ, si ya ho. So mama ya sị, ọ gịnị mee ka eme? Mama ya wee pụtazie wee fụzie na ọbara edo enwe ezikwa imi. Ọzi ọ gịnị mee? Ọbara edo wee bido gụba egwu. Na-agụ egwu a ihu nga na-ekwe mbụ, ọbara edo, ọ dị mma. Ọbara edo wee bido gụba, nne m ọ bụkwa ọbara edo nwa, ọbara edo, nne m ọ bụkwa ọbara edo nwa, ọbara edo, nne m nyere m ji na-ejula, ọbara edo, si mbụ ụzọ hụnyebe ji m, ọbara edo, na mburu ụzọ hụnyebe ejuna, ọbara edo, na ejuna ga-agbanyụsịrị m ọkụ. Wee buru ụzọ wee hụnye ejuna, ọbara edo, ejula agbanyụsịara m ọkụ. Ọbara edo, mpụta n'ụzọ wee jebe ịgụta ọkụ, ọbara edo, na-eje n'ụzọ fụ mmụọ isi yege yege, ọbara edo, ọsị m tụọ nkwe, nsị ya tụọ nkwe nke ya, ọbara edo, ọsị m tụọ nya, nsị ya tụọ nya nke ya, ọbara edo, nne m ọ bụkwa ọbara edo, ọbara edo. Mama ya wee tie wee gbapụ ọsọ wee jee kpọọ nne ọbara edo, si abịakwa bịakwa na arụ emekwa anyị o. Na ofu mkpụrụ anya anyị ji afụ ụzọ apịakwa. Papa ya wee bịa wee sị ọbara edo, ọ gịnị? Ọbara edo bewakwa akwa wee gụkwa egwu ahụ ọzọ, wee gụkwa wee sị, nna m ọ bụkwa ọbara edo, ọbara edo, nna m ọ bụkwa ọbara edo nwa, ọbara edo, na nne m nyere m ji na-ejula, si mbụ ụzọ hụnyebe ji n'ọkụ, ọbara edo, na mburu ụzọ hụnyebe ejuna, ọbara edo, na ejula ga-agbanyụsịrị m ọkụ. Ọbara edo, wee buru ụzọ wee hụnye ejuna, ọbara edo, ejula agbanyụsịara m ọkụ. Nkwụba n'ụzọ wee jebe ịgụta ọkụ, ọbara edo, na-eje n'ụzọ fụ mmụọ isi yege yege, ọsị m tụọ nkwe, nsị ya tụọ nkwe nke ya, ọsị m tụọ nya, nsị ya tụọ nya nke ya, ọbara edo, nna m ọ bụkwa ọbara edo, ọbara edo. Ihe a wee wutecheche nne ọbara edo, ọsị kedu ihe anyị ga-eme, kedu ihe anyị ga-eme? Wee cheta na enwe ofu dibịa nọ n'otu obodo tere ezigbo aka, na dibịa ahụ dị ezigbo ike. Nne ọbara edo wee kwado wee gaba ije obodo dibịa ahụ tere ezigbo aka. Nne ọbara edo wee daa mmiri na-asa na agụ na-asa tupu o rute na nke dibịa wee rute wee kọchaa dibịa ihe mere. Dibịa wee sị ya, nsogbu adịrọ, sị atụ n'egwu, na mụ na gị ga-eso nachie n'obodo gị. Dibịa ahụ wee butecha akpa ọgwụ ya na ite ọgwụ na ihe ndị ọzọ ọ ga-eji wee soro nne ọbara edo ha wee nata n'obodo ahụ. Ozugbo ha na-anata, ọsị ya, ngwa bịa gosi m ebe mmụọ ọjọọ ahụ nọ. Ha wee jebe n'ama obodo. Ozugbo mmụọ ọjọọ a na-afụ ka ndị mmadụ na-abịa n'ama, ọ machafụta si ke ndị bụ ndị ahụ, ke ndị na-aga n'ama ahụ, bịa tụọnụ nkwe. Dibịa ahụ nee ya anya, dibịa tụpụrụ ọdịrị ọnụ. Ọsị ya, omejiji, ọsị ya, bịa asị m unu tụọnụ nya. Dibịa ahụ atụpụrụ ihe dibịa ahụ megbu, o bupụte ofu ite ọgwụ ya wee chee ya mmụọ ọjọọ ahụ n'iru. Mmụọ ọjọọ ahụ wee maa jigijigi, mee jigijigi kụrụkwa. Ite ahụ wee si n'aka dibịa wee dapụ kụwa. Dibịa wee sị na mmụọ ọjọọ anụnwa shikwere ike. Dibịa wee emekwe gana bupụtakwa ite ọzọ wee chekwa mmụọ ọjọọ ahụ n'iru. Mmụọ ọjọọ ahụ emekwe kwụrụkwa. Ite nke ịbụọ wee kụwa. Dibịa wee bupụtezie nke ite a na-apụ ọkụ, ife ụdị ọkụ na-apụ n'ite anụnwa, wee chepagide ya n'iru mmụọ ọjọọ ahụ. Mmụọ ọjọọ ahụ wee mee gadagara mee ka ọ ga-akwụ, o wee daa.
gidigim wee nwụọ. Ozugbo ọ na-ada wee nwụọ, imi ọbara edo wee nachitezie azụ, iru ya wee nachitekwazi azụ, ọ mazikwa mma ọzọ. Nne na nna ọbara edo wee bụrụ sọsọ aṅụrị, obi wee bụrụ sọsọ aṅụrị. Ọbara edo wee bewe akwa wee na-asị nne na nna ya, biko unu gbaghara m maka na m adịghị erube isi, nọ maka na m erubeghị isi mee na ihe anụnwa ji wee dakwasị m, na bido tata gaba n'iru na ihe ọbụla unu si m mee na m ga na-eme ya, m ga-ebidozi na-eje ozi ọbụla nzi m ga na-eje ya, ma na-enupụzikwa isi ọzọ. Mana ọ bụrụ sọsọ ọbara edo bụ ihe gbanwee maka ihe ahụ mee, ụmụaka ndị ọzọ nọ n'obodo ahụ mgbe ha nụ ihe mere ọbara edo, egwu wee baa ha nche arụ, si achọkwa m ka imi m dapụ, achọkwa m ka iru m gbanwee jọọ njọ, na bidozie tata gawa n'iru na m ga na-erube nne na nna m isi. Ụmụaka niile nọ n'obodo a ha ncha niile wee gbanwee, bido rubebe isi, bido jebe ozi. Obi wee bụrụ sọsọ aṅụrị. Ndị obodo a niile maka obi aṅụrị na-akpa ha wee tụkọta ma ji ma ede ma akpụ ma ihe oriri dị iche iche wee buru ya wee gaa na nke dibịa ahụ wee kenee ya, maka ha si ya na ọ bụrụ sọsọ ọbara edo ka ọ zọpụta, na o nyekwuru ụmụaka ha aka, maka na ụmụaka ha bidozi ụbọchị ahụ wee na-erube isi. Ifochakpi akụkọ ifo ọtọkwa ụtọ. Unu amụtakwa ihe na ya bụ akụkọ ifo? Ọ dị mma, m ga-ajụ n'unu kịta ka unu gwa m ihe unu mụtara na ya bụ akụkọ ifo. Kedu ofu onye ga-agwa m ofu ihe, sọsọ ofu ihe ịmụta n'akụkọ ifo anyị kọ? Nna m gwa m. Ọ dị mma irube nne na nna gị isi. Kọrọ na ya aka. Kedu onye ọzọ ga-agwa m ihe ọ mụtara n'akụkọ ifo a? Ọ dịrọ mma irupụ nne na nna gị isi. Kọrọ na ya aka. Onwe ịchọ ikwu? Ọ dị mma, ngwa kwuo. Eme gị, ọ zatara ya. Kọrọ na ya aka ndị maara ihe. Ọ dị mma. Onwe ihe ọzọ, nwe onye ọzọ nwe ihe ọzọ nwee ike ikwu? Onwe ịchọ ikwu? Osikapa bụ rice. Onwe ihe ọzọ ị nwere ike ikwu? Ihe ọbụla nne na nna gị gwa gị ime ya. Biko kọrọ na onwe unu aka. Ọ dị mma, anyị abịago n'isi njedebe ihe omume nzukọ ụmụaka nke tata. Chetakwa ndị ka anyị si wee kwuo n'ihe omume nzukọ ụmụaka bụ nke ndị Center for Memories Ncheta Ndị Igbo na-ewetara unu. Nzukọ ụmụaka bụkwazi ihe omume eji wee na-akwalite asụsụ na omenala Igbo. Rukwe mgbe anyị ga-abịakwa n'izu ụka ọzọ, anyị si ka emesịanụ. Ndewo.